na-asa anya. Ihe niile ekere eke n'ụwa na-atụkacha ụjọ ahụ ma mmadụ bụ isi okike. So otu nwa okorobịa bụ onye otu mkpụrụ ụjọ na-adịghị n'anya, Maazị Ọnwụ na ezinụlọ ya. O gburu ntị, o jubere isi, ala ghọpụ ọnụ, ọ na-elo mmadụ ka loiloi. Ọnwa ama oge, o meela ka agụụ dupụta ndị mmadụ n'ụwa dulakwa ha. Ọ maghị onye, ya mere o ji aza ala. Ọnwụ enweghị obi mmadụ. Mmadụ ga-atasị ahụhụ n'ụwa mgbe o mere ka ihe ọchawala ụcha. Ọnwụ agha egbe febata bịa chịa ụmụ mmadụ ka ọkụkọ. N'ime ndị niile lara ala, o nwebeghị onye laghachiterela bịa gwa ụmụnna ya ka ya na ije siri gaa. Onye sowere ọnwụ n'azụ, ntụgharị anya n'azụ adịghịziri ya. Ọnwụ amaghị ọha nke o ji akwanyere eze ugwu, onye ka ọ na-asọkwa n'anya. Ihe ọ sọrọ gị buoro ya n'obi, ọ ga na-akpakwa ike ya na-aga. Ọ gwụla ya, echetakwala gị. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugwe. Nọdụnụ mma o.